n'ọkụ. Alright, so dịka m si wee na-ekwu tupu m wee gaa on that brief break. Ya bụ nwatakịrị nwaanyị wee bụrụ na ọ nọ n'ụlọ mgbe a na-emezi investigation, a na-ajụzi ka gị nwe na onwe gị bi n'ụlọ a, gị na enyi gị nwaanyị bụ ndị abụọ nọ n'ụlọ a sị na fa na-eme TikTok, ịnọdụ na ụmụaka na-eme TikTok, na ọ dịrọ possible na ihe dịka dimkpa na-abụ na-azụ onwe fa ma ọ na-anụ ọgụ ma ọ na-eze isi onwe ha, ha na-aba ama nnụ kitikiti katakata na-eme na ya bụ ụlọ. Secondly, eje party by 2 a.m. Normally, ọ bụgodu na no matter how drunk ị dị, you kwesị by 7 a.m. ịnatago. The driver bịa chọta the man bịaru ebe 8:30 na the man ga-ayị wee pụọ ebe 9 n'ụtụtụ. Okay? So o cheketego mgbe ife a niile ji wee na-emezi around 9:30 na ndị otu ya. So na ihe cast these two persons CCTV. Yeah, two persons mean bụ this young man na nwanne ya nwoke na nwanne ya nwaanyị bụ nwanne ya ụmụ nwanne na-aba this man egbu mụrụ. CCTV indicate na this man na the guy nwere altercation. The second CCTV na-egosi ebe nke nwoke ji wee pụ n'ụlọ, that the altercation bidoro ebe 2 o'clock, but nya wapụziri n'ụlọ ebe 3:30. Then enwelu blood stains enwetara na room nke nwoke. Then a wee na-asị na ọ bụrụ na nke nwaanyị a na-abụ nọ n'ụlọ ife eme na nwere kafa hapụ ịnụ mkpọtụ na-emen, and nke nwaanyị ijebe ọrụ the next day na enyi ya nwaanyị gosi na fa na-abụ ofe ịtọ nwere aka n'ihe melu mpafa. N'ime investigation a ka a nọ wee notice that na nke nwoke bụ nwa ya nwoke gburu mpafa bụ onye na-alike nwoke ibie in that way. Ọ na-afụ nwoke ibie n'anya in that way. Then nke nwaanyị bụrụ na anya na nwaanyị na ya bi n'ụlọ na fa emego wedding, as nwaanyị na nwaanyị na-alike ibe fa. Ịghọtago? Ama m na ị na-aghọta the gist now. So obviously nke nwoke bụ mpafa bụ a traveler because ọ a businessman. So onye ọ lanyere ụmụaka a n'aka ya bụ mmafa amarọkwa na nke nwoke anụwa bịara Abuja, ya bụ nwa ya nwoke, because according to the story, nke nwaanyị na nwanne enyi ya nwaanyị bụ ife bi na Abuja, biri na that house because na ha nwa na-arụ ọrụ na Abuja, mana nwa ha nwoke enweghị ọrụ onwe na Abuja. So now ka afọ that blood stain, ka afọ ozu the man, because onye fụziri ozu the man bịatazi pretend ya ka ọ na ọ marọ na mpi ahụ bụ nke nwoke mgbe o ji ejeche klọb nwanne, mgbe o ji emechie wee nata ebe 9. Nyanwa na onwe mụ ya kpọgokwu ya na fon si ya nekwe na ọ nọrọkwa from mpi, ya jee cheki mara ihe na-eme mpi a. Nyanwa na onwe ijezi bụzi around that kind 9. Driver ka nọkwa n'ilo na-eche nwoke. Nyanwa batazie tie mkpu as if na ọ mabụrụ na o nwere anything melu mpi a. So CCTV gosi na nwanne ya nwaanyị nọ n'ụlọ na ọ pụrụ the next morning. Now kedu ka mmadụ na-aba a ga-esi n'ọnụ ụlọ fa anụrọ any story, fa anụrọ anything. Mma ha na onwe ha na Lagos, ihe a niile na-eme na Abuja. Ndị niile njụrụ ajụjụ si that na one parenting, ka a parent si wee nọrọ ụmụ fa na-abụ wee bụrụ na fa bụ agịgị, ma agwacha ndị na-ekwu ụkwa sị gị na agịgị. Ya bụ nke nwaanyị na like nke nwaanyị na nke nwoke na ụmụ nwoke nwere mmekọ in terms of alụmdi na nwunye. So ọ mụrụ the girl na onwe enwego marriage, which is a crime in Nigeria. So this young man bụ nwa nke nwoke and the young lady with enyi ya nwaanyị nọgodo na jail, even if na pin were offer down for the death of their father. But the point bụ na ha na-abụ nọ n'ụlọ, in fact feto nọ n'ụlọ mgbe ihe a mere, which is enough hijack dimkpa nwoke gbuo ya.
Number 2, onwere onye nọ outside nụrụ the voice, nụrụ onu. Onwere onye batara n'ụlọ ahụ forcefully. Onwere onye gateman mepere ụzọ. Sọsọ onye pụrụ apụ n'ụlọ ahụ bụ nwa ya nwoke. So onwere onye mabatara na, in fact, enwere outside movement during the time this man ji wee nwụ. Sọsọ onye use gate ahụ bụ onye si n'ụlọ wee pụ, which is the son. And the son a bụ onye nke afụrụ ọbara na room ya. Echeki dị ọbara, si na ọbara onye ọbara mpafa. The point bụ na why pụtago kịta ya fugo that na ihe ọjọọ ya na-eme, ịghọtago ihe ọjọọ ya na-eme, and ihe ọjọọ a na-eme gosi na izida na ewetunatara aka na ya ọ na o jishi ike na-aga na-agbawanye, but aka kpalago ihe eje nga. Ka ya hapụgodu maka egburu fada ọnwụnwa a son, egbu the father or the father dị killed by the son. Ka anyị kwukene maka ụmụaka na-aba anụ abụ na nwoke nụrụ nwoke ibia, nwanyị nụrụ nwanyị ibia, ha na-abụ the same family, ofu nne na nna. What happened? Ụfọdụ si that na these parents na-ama mgbe ụmụfa na-esi n'aka fere n'aka. Ihe mmiri bụ na-esi n'aka fere n'aka bụ na ịmụọ nwoke ọma mbụzi nwoke, ịmụọ nwaanyị ọma mbụzi nwaanyị, na fa na-ama. But somehow ha na-adị, ha chọrọ ịma first sendịrọ gị, ịghọtago. Ajụjụ m chọrọ ịjụ taa bụ ilolu na this couple emetaghị ọfụma ebe ụmụ fa nọ. Ilo kwuru na nwoke ị na-eme business mean that no enweghị a role to play na the life of the children in terms of training. Maka according to ihe the woman jere interview wee sị na di ya bụ a traveler, so ụmụaka bụ n'aka ya ka ọ nọ. Ihe a boils down to ife anyị na-ekwu na ofu onye adịghị azụ nwa, ka ọ na ofu onye ga-emenwu ya, kama na mma ha decide not to do it. Maka isikwa m kwuo, nwekwe some people mmakwara zụrụ nwa fa mana ha try. Ihe afụ na ụmụaka ama nna n'iyi. Disrespect bụ na mpa gị na ọma gị nọ n'ụlọ, isi na ị na-apụ by 2 a.m. eje ebe. Mgbe m na-etolite ịchọ ịfụ afụ by 2 a.m. ihe eji 5 p.m. wee pụọ. Once 6 ka ịmasị be nna gị pụọ. And ị na-apụkwa ebe ahụ, ị ga-ekwukwa ebe ị na-eje, ị ga-ekwu onye gị na ya na-eje ebe ahụ. Ị na-ekwu ịma nwa amụrụ gị ọfụma isi na ọpati ka ihe eji, ihe ejigodo ofu ihe nwere isi wee na-excuse ya bụ na ọ bụ na ị chọọ isi asị na ị dị desperate nọ iwu na ị ga-eje ebe ị chọrọ ije. Mana nke inwe the boldness isi mpa gị by 2 a.m. na ị na-eje party and nwere ife o ya emenwu about it. It's a whole different level of disrespect. Asịkwa m kwuo, ịghọtago. So now nwatakịrị igbu mpịa maka na mpịa si ya na o nwere ebe ọ na-eje na ụmụ nwa, because mmadụ ịtọ ịnọ n'ụlọ ụdị ihe eme, they are ready to cover it up and move on as if nothing happened. Itosi gị na fa na-agba the man mgba. Onwe ihe ha na-eme mpafa like randa mpafa kwụsịrị ike shewa awa na ọma nkwe. Maka na enwere ka ụlọ ga-esi wee ahụ ga-esi na mmadụ ga-agbarụ baa na kitchen with force na ife niile. Ị nọrọ ebe ị nọ, ị nụrọ the sound, ị nụrọ the ọdịrọ possible. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka mma ife ilo gbasara ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Cheta na nọ na Facebook na Volt 104.3 FM. Adọwego m ajụjụ anyị ebe afọ. Anọkwa m na YouTube na Volt Odenigbo. Hello? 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 Mgbede ọma, ka eke ime? Ka afọ gị na ebe isi akpọ m? Nnọọ.
But all of them in that house, one is pharmacy background at that point in time. So, ụmụaka mere adịghị mma ekwesịrị ịtụ ha nga ekwesịghị ịhapụ ha free despite maybe ụmụ nwanne mpe bịa sị ala aga eluzu mmadụ abụọ atụmọtụ no ihe dị otu ọ dị very very bad ọ dị very very bad because ihe ndị na ụmụaka anaghị wụrụ ege nke nwoke bụ ege nke nwaanyị bụ ege lesbian and homosexual mma ha azụrụ ha azụ the woman azụrụ ha ọ jọsụrụ hapụ ụmụaka less concern ha emere ihe dị ha mma ekwesịrị ịtụ ha nga okwu nke a ọ dị tu akwụlị n'ike na-azụ daalụ ihe nwere isonye Daalụ sọ ọ dịkwa very appalling and to even think no ụmụ nwanne anyị nọ ya wee mechakwa akpọke ndị Igbo ọsọsọ anyị nnọọ ka ihe arụrụ ala na-eju isi. Hello mgbede ọma ka eke ime good evening o Junior from MNN no Owo Junior no Daalụ enwere reason nwoke na nwaanyị ji aba alụmdi na nwunye ọ bụrụ just nnọọ ka eje mụọ ụmụaka ọkwa ịmụọ azụọ build empire together azọpụta ụmụaka ọ ga-abụ ịhapụkwa those things ha enwe ike manage nwe bụrụkwa ịhapụ your properties ka nwere ụmụ gị bụ isiokwu no fa ga manage kwe pick up from where you stopped vision ahụ iji maka ya wee build ba rụba ha ga-afụkwa the same thing. Hello I afụkwa the same thing because like this otu and say afụ this thing na some people will just have a no marriage ka ha nụọ di na nwunye just mụọ nwa. Hello mgbede ọma ka eke ime adị m mma nnọọ honorable nnọọ so na-azụ enwere m ọtụtụ okwu mana ndị mmadụ kwesịrị na-amụta ihe na ihe anyị na-ekwu omenala ha ụzọ ọzọ ifego ihe m ga-ekwu mmadụ ịzụ ụmụaka ya ọ bụrụ na iwere ego bụ ịzụ ụmụaka and ana m ekwu ya pound that number sị na di na nwunye ọbụla na isi ise a ga-eji kpe ha ikpe maka ụgwọ bụ ihe gbasara ụmụaka n'aka
So the man will make a mistake. Odenego everything. Manega everything. How the couple say I know what I used to make or this was a I wouldn't even think of these women. All of the news women. So the way I'm a mama. So the man we go through doing it there whatever him is going to see me. And I monitor my car. This is what I have from Boss Heather Noah. If all my car is to make it because him, my mother going to say, no, my daughter now outside. And I can hear since I'm up to this moment. Who will go back for our aware? He can not more mother. 2 hours away more again. See I happen about 2 o'clock and there. We show the gap. No, look at the room that happened now that time was not really going on. About that, get rid of nowhere. On the day, and go to see the carbon also also. If you people now, like a wine, but I'll go to wine. If you look at it, go to ya. You might not need to do never and we know about what. You would idea. How much? Oh, yeah, put that. Yeah, I'm already do have not here. So, if you go to an obi, or 0,000. Look at your result. After working at a but they go. Neck is not friend to make. Manebo de Pia, the way I am a partner, Naga, who are probably to anger. As far as a dictated or Barabapia, Nakia, I'm not too stronger. Police man, the man over in the car, Sandra. Even you car. You will keep Jenga because Hannah is telling me that it's a moving to I got to get up on the farmer of the land on kilometer. I got to find her. Maman Kilke, do by hanging. My mother. Sort of demand the guy to baby. How come not for that matter? God bless you. Yeah, Bless you too, Honorable. All right, 0706 048 5853. My one is 0915 570 8347. Hello? Hello? Mgbede ọma ka eke ime? Mgbede ọma. Afa gị bụ gịnị? Ifeanyi Chukwu from Transekulu. No. Bunani go cock and jump on what I can say come. Every day a na-amụta ofu asị na ndị na-eme yahoo yahoo bụ ife na-eme mmekọ nwoke na nwoke ma nwaanyị na-emekwuzi yahoo. How many women na-emekwanụ yahoo? A lot of these people abụọkwanụ ya except na m a different understanding of yahoo dị iche from what is wee ghọta ya.
Hello. Mgbede ọma ka eke ime. Uhuruchi ọma ka afa gị na ebe isi akpọ m. Eji m Enugu akpọ. Nnọọ Emmanuel. Gaa n'iru. N'izizi anyị mee program ụnyaahụ. So ọ nwere onye ghọtafere iwe m kwuru mgbe m sị na ị na-ekwu ka mụ ghọta. So ịma okwu ọbụla na-abịa ịma ebe m ji na-asa m like that bụ na your teaching na dị very powerful. Nkụzi na-enye anyị bụ ọ na-adị very powerful and I really appreciate. So Daalụ. Ọ bụrụ mba ghọtafie ha gị njokili ka ọ si ebe ọ bụ na isi na m a na-ekwuki na gị na onwe gị na-anụ anụ na ị na-anụkakwu ọ just a joke ọ bụrụ anything serious. Daalụ sọ ụmụ ihe nlaikiri ikwu isi na onye gburu nne ya abụrụ odogwu not just nna onye gburu onye ọbụla abụrụ odogwu ejighị iwelu ndụ mmadụ abụ odogwu adịghị emelu nji esi na ndị Igbo be anyị na ya a na-anụka ajọ akụkọ na Cambodia kedu mmadụ ngwa oke nsogbu adịrọ ha fugoro Cambodia ke ndị mebi Dubai ke ndị melu dat na abụkwa Africans adị abazi Dubai Malaysia nkọ Indonesia nkọ obere oge kịta amachi anyị na China US nkọ abịa na UK kịta ke ndị dominate UK ihe melu ejibeghị nụ akụkọ ya na UK bụ na UK adịghị eteki nonsense. In fact, ị ga-amanụ what it takes you ịbatagoro UK as a Nigeria. Then abịa na ndị a mebiri ya ke ndị na-dominate the number. Abịa n'ihe a niile na enwe Yoruba nwee Hausa nwee TV nwee kedu ndị na-dominate ịbịa na those things na enwe 10 persons nọ na each country bụ na achị ekpofa jenga ke ndị na-akarị ka anyị gwakene onwe anyị eziokwu dị anyị ka anyị gwakene nnọọ onwe anyị eziokwu. Imagine n'obodo ndị ọzọ na anyị dị otu a abịazie na Nigeria ebozi country ebe ọ bụ na law just favors ndị ji ego ma ndị nọ n'oche. How much more? Ije chekie kịta anụ a 80% of the crime scenes enwe chekie ndị na-anọ there or ndị na-anọ in the mix. Ọkwa ịma na onwe ihe ya eme apụta kịta anụ asị onwe ihe ga-eme kịta ahapụzi ịjụ kedu ihe kpatara onye bụ ife. Onwe onye a ga-afụ na distance onye nke a ka ndị nke ha fuo okwu ama m apụ maka nke a just wee godi ka a ga-esi je court jee chekie ya jee chekie ndị you no matter how much ị chọrọ ịgwa onwe gị isi ile onwe gị asị mana deep down na the number of people na-adị eme this thing abụrụ ndị Igbo anyị nwaka
and I yet a project to go why in that limelight that if does in an airport enwe ike ụdị ajụjụ anyị agbagodi gị asụ onye Igbo sef gị nwa sef go shop ị ga-asọ ọbụsụkọsọ trip ịchọ ije nata anyị dị ekwusikwu maka ibi ebi o anyị na-ekwu just ka ije nata questions cross questions a ga-ajụgodi gị ọ ga-ashọp gị o nwere one woman ndị EFCC jide ọchị ịga kwa Finland ọ bụ na ọkụkụ mba maazị m ihe ọchị iji wee mee travel da ihe na-emebe last 2 weeks nna enwe mepe amara m ka ha ndị a wee dictate ye date o wee bụ na the woman tinyechelu how many kilograms of Indian hemp n'ime that thing weed akọt ya imam ka ihe bụzi ida kukumba plantain ahụ n'ọkụ wee kee ya silụọ ya ofu silụọ ya kwema you know what it takes onye be anyị ejide amụrụ m ka esi ejide the woman because normally as a woman ị kwesịrị ịnafe m and ama m n'ọnya ka eji wee bunye ya ọ bụrụ sọsi ya sef enwekwa ndị ọzọ na ha hapụta na airport na ha ga-anafele ọsịsọ maka na ha bụ nwaanyị unfortunately ịbụrụ onye Igbo anyị echeki gọvanọ ya bụ the first person ndị other tribes nọchakwa mana because na ịbụ onye Igbo a ga-asachigodo gọvanọ onye Yoruba ma onye Hausa chọrọ ịga na atụ n'oge ọ gaa ya ọ gaa free mana because na ya enwego reputation of ibu bad story na-akpagharị ọ ya adịcha mma hello Uhuruchioma ka eke ime kasịlasị ka ebe ihe nọ n'ofe egbu eme thank God isigo presidential and otegokwa udo adịkwa okay thank God na arụ dị gị gaa n'iru eziokwu eziokwu daalụ ọka iwe na-afụ because the truth is that the thing enwere spirit in fact mgbe m na-egede akụkọ a na-achọzi ka asị m na ụmụ nwanne na because ihe ahịa ya amahụ kwefu that ọmahụ nwanne kwefu nke ya bụ nwoke chọọ ịnụ nwaanyị ọfụwagodu
That's in Amaro one day. Oh, yeah, the worst part. Spirit, that thing, the very foul spirit. Okay, from working and working, wine and wine. Spirit, yeah, Jocha Serenjo. Nisi, Sinadi and Kapianis. Hello? Keki me. No. Dalo. Ike buruburu, no. Okoma. Honorable, no, tanti. Tanti, sini je lo fue mungkin PM na bata. Ada interested. Anti je lazo kai pop yo so. One bede ka goduma to start with. But na umakuja. Asa na no wa tata. Wa kita. Kama mabozo wambere no wow udozo kita tutu apụta n'ọtụtụ amụọ bụ ozugbo ebugoro ụzọ gbaba ego ebe ihe ọjọọ dị iche iche ntịtị na-azọ nke bụ eziokwu bụ na nwaanyị a lụzgadịrị n'ụmụazị a oluzgadịrị nke nwoke gadịrị mma na ọka isi akpụ ya na redio I told me you use the other but the garden can lose. For the two parents, Adali Wani or Fuma, because I'm from prison. Give okay, in a fenin, a fetu, if a banana, Umaka give me the guy. My Umaka, you must know Makagan, and 100 million will be contract. Yeah, Babomi contract, I'm not there. Ngibu nne araleghị ụmụaka tie gị na-agasị gị n'etebe ịrapụ ụmụaka a na-eme eli na-ezuzgalị sị m na ya mara nkịtị na-azọ nke bụ eziokwu bụ na ọ dịgo ka ọ ya adị pie pọtụ ihe m na-agwa ha bụ na iwu ha dara na a ga-ata dị afụ m ga-erizi nke nwoke ga-eji nwee jide mpịa nwee bime ya na anaba afụdebe o jogburu onwe ya bie nchọchukwu so kọrọ m aka ndị ọzọ bata daalụ Ekesen daalụ sọ daalụ enwebara m ihe nchọrọ ikwu dị m n'oge mana ka hapụgodo nkwuchaze wee tinye ọnụ. Hello? Mgbede ọma. Okay. Daniel. Walking on the pita. I had before. Again, the 20 years ago, the girl part, before the now put there. They were going to my decision to mark Kayakita. Oh, my canal, okay, now, Mara, do the time. I'm going to take a look at our work. What they do. Oh, we go, no matter how much secondary school, go under 400,000 later. No, it's too late push it. The man, there were a lot of things in there, then and the man, I will be any go to my candidate and to get up. Here will be how we are money. Like more. There were the only come can have a make it phone, see phone. For 2-3 weeks, even 1 month, I'm on the phone hack. You know, I want to know what I can get up. Just put my computer and I have pattern cut out of what. It's started to Marucha, Mariani. You need a break, go, yeah, maybe one. And who can I get on the market? But again, when I'm going to be involved. No, yes, you won't matter. You make a but it's my down. Bravo. The Papa Table, the last game. Yeah, I know. I don't have a side of it. I don't know about one is that needed to be done in if it's not to say cooking and action. How can you experience no hobby? Because often the men and again, nature, I'm not what God will go. What I create 10 years to get I use your phone.
ebe 30 years ago onye bụ 20 years amalite ọrụ nwata nwa 10 years kịta ma so ka anyị fie asaa na abụ n'anya ụmụaka pụrụ ịzụ ụmụaka anyị bụ n'ọgbụgba nọ n'ọbụ ihe ka ọ dị maka ndị ọzọ maka Daalụ sọ o junior ịzụ ụmụaka anyị kwesịrị ịbụ our priority but unfortunately ọtụtụ n'ime anyị jizi ịkpata ego wee tinye as the first thing. Yes, anyị ama nta aja o yatago ama nta aja ama nyọ nni ama nyọkwa n'ego mana ịkpachacha ego niile ụmụaka gị buru na fadị nnọọ aka n'ohere kedu uru ọ baara gị? Hello. Iwe ga-adị n'ọkụ ka afa gị na ebe isi akpa anyị mama ji otekwa nnọọ. The cord is not working. Make you walk. It's working. Mgbe ole ka nwa agbọghọ anọ na-eshuru gị nri 40 years ọ ka nọ na-eshuru gị nri ị chọrọ fuchọ ya ụmụ ga na-agụ oke akwụkwọ ịjụ ha ụmụaka na-agụ akwụkwọ ahụ na-ekugharị akpa eje pati eje klọb a na-arụrụ họtel enwekwu ihe ha ahụ isiokwu m bụ nwere mgbe nwoke dịrị ka nwoke zụta nwa ọ nwaanyị ka ọ dịrị na-awọchị nwaanyị nkechi ka ihe enyede ebe ahụ Ifeanyị ka akpa skuulu gị ka ebe isi kemgbe na-achị skuulu ya watching iburu security to them kedu ihe a na-akọrọ ụmụaka a na-akọ nka idowelu ha TV in short iti anya n'ụmụaka ha na-abacha m ọgwụ akpọ m taa ts ụbọchị taa ihe a na-akpọzi mbụ nwaanyị obiọma ezinne so ha na-eti mmadụ ihe ha na-akparị mmadụ mana oluo na nke ịkụbu gị iwe nọmba 6 n'ọra anya. Alright, Mani, make you go your point. Imwanwa iwo FBI. If we go me ever yesterday. Imwanwa iwo DSS. Nke kachan bunke SAS nyabo ki na-eme FBI ka ị na-akpụfe aga nka ka ị na-atifa ife fa ga-eche na ọtọchọ fa ga-eche na ịdị wicked fa ga-eche mba na mama anụ a na ọ bụrụ ya mụọmụ but I promise you fato they will not forget it. Ọ irufa o mean na ị na-correct fa for every single wrong thing family na-adịrọ mma but now a na-emezi gentle parenting in as much as na na-set na ụmụaka ife na school na-alute gwọọ fa ji a mụ ọba ntị Chinazọ gwara gị ya gwọọ fa ji mmanụ gwọọ fa ka abacha if the need be gwọọ fa abacha ịgwọcha alfa na itinye alfa anyara ma nke akwụkwọ ma nke mkpụrụ n'elu gwọọ fa abacha ọfụma because ụmụaka afadị anụ ihe and another thing bụ na one thing with ụmụaka they will insult you so long as need disrespect yourself n'irufa it comes naturally. It takes the grace of God if nwatakịrị nwee boundaries mana onye abụ my parent n'okenye na onwe ife ọ na-afụ m nwa adị afụ mana kwefu at some point inwe anwa na-azụ nwatakịrị ị dị correct that child. Why? Because ị nwere moral justification to ịma na ị na-akpa agwa na-adịrọ mma n'irufa anyị adịrọ perfect anyị ga-emehie mana kwefu at that point ị na-emehie wee na-emehie n'iru nwatakịrị ahụ ịchọ isisi gị ga-esi ya n'iru ya ị na-akpọbata nwaanyị n'iru those children asị gị weta ego nri ị bụrụ an irresponsible parent school fees akụkọ na-abanye ordinary iyi akwa
You cannot afford it. Then in the midst of this whole irresponsibility, or in anaghị provide for your children, i wee bịazie dị so irresponsible na ihe kwesịrị na-emete aka ebe ụmụaka gị nọ na ị na-eme ya n'irufa, ebe a ka nke bụ nsogbu kachasị nsogbu si abata. I didn't disrespect any of their parents n'irufa. I promise you, if I'm not respect for you or onye ọbụla nọ n'ilo, maka na charity begins at home. Ụmụaka na-aka amụta ọsịsọ ife ọbụla itinyere fa n'iru. Ụmụaka na-aka amụta ife ọbụla itinyere fa n'iru. Onye melu ịchịkwa na alụ waka bifo ị na-emepe anya emechi echi niile nwatakịrị ya chibago waka. Ha kacha amụta ihe ọjọọ ọsịsọ, ọfefu nke ọjọọ ahụ. Onye ka ji esi unu n'ime ihe ọjọọ kacha dị izi ma n'okenye ma na nwatakịrị. Hello? Ka ime na chetara azụ? Agakwala dị gaa aka nga ya n'ukwu. Ọnwụ ya nwoke. Onye ọbụla nọ nga, ma nwa ya nwoke ma nwanne ya nwaanyị, fa onye ọbụla nọ na nga kịta. From prison, from that is condemning, I'm not video about you to put you to life, what kind of prison now, kind of good back. No, you won't be a the one I got a suit, then a man you want to issue there, you're not the 90 something. What I go so when I got a suit of a year, I said, of course, Papa, I'm not going to no, I'm piano go. Yes, I know what it goes now. Go get you get that shit similar thing we have now. What I go get you get that shit. They want a glass and piano get you normally go. They want the Diego there also. They want a motor there. Then I want to play a papa go for them. My Diego. So they want a big deal of Diego. What I can get and believe a pop here. So indeed, Apolia, now I'm talking to you. You want to all go 20-something years on a prison because some for the every 18 or 20 or they can 20 couple na CC condemned criminal before I got to it to life. I cannot do until now I'm talking to you. Now some me be bad being educated because someone near be a guy to go to the family. I thought I'd be able to the family. You go one year be an fight to the case. So here they go when they are say because they have about the contract and they will have on the contract by eating and walking mine and wine go about the contract go and carry go about the contract where people to let it hey Jesus they go yeah this year man I have to have my thing so because parents I have parents because I just am not in a general drama honorable that why I did dịka nwere ihe ọzọ anyị ọna ekwukwa anyị bụ ndị nwere ntị na anọkwa like ụmụaka m na bifo apụ elu na ọ na ha nọzi da lọkọ na ya sa lọkọ na palọ anaghị ihe ka nọgide onsi nke ada dị 8 years plus nsị anya bịa sa akwụkwọ ya sacha akwụkwọ ya sa stọk isi ya na nwanne ya ga-ekiri ọja spesi gbata nọgide inside before ụmụaka iri nọgide ire ozi oke ha bịa bịa megide nne ya meta anya like 40 minutes asịrị ụmụ ha ọ ya go inside, go and do other thing that is supposed to do. All about get go ABC, but inside people in school. So we got our parents, then they do okay. If you don't got it, and I got it in our still give me a kind of rocket. Don't learn no one. Because someone I can like it. Then on our phone, I can eat people. Operating by to cannot get half one. Oh, daalụ sọ. Ọ bụrụ mgbe ọnya ka o ji abụ ụfọdụ oge ịfụ ndị nne na nna asị hai ọ bụ na mma na ị ga-eme m ụdị iyi aka m igbu gị
ụmụaka kwesịrị ịma for the fact that na onye a nne na nna jisi ike buo gị ọnwa iteghete n'afọ zụọ gị mgbe ị dị very small. It takes nothing just ịpịchi gị aka n'imi like this ịnaruola. Is it not enough inye your parents the respect for deserve? Ọ dịghọ enough inye your parents the respect ha zụgide go wee bụrụ mmadụ, in as much as na sometimes some parents na-adapụkwa. Onwe ndị ọ ga-abụ ha nakọta ha agba, onwe ndị parents ma gbahapụgoro nwa for months mana gị na ha bi n'ụlọ, otu o si eri nri mara, otu o si eji abata wee mara, ebe o si eweta ego mara, ọ na-aga school, ọ bụrụ ụlọ a na-akwụ the school fees. But I promise you, unu meketa ihe o wee pụọ from internal family feud wee banyezie nke igbu mmadụ, ihe eje nga nke adị akpọziri ya ndị ụmụnna, adị akpọziri ya ndị third party ma ọ pastọ. Ị ga-eje ezigbote nga. And n'ihe a niile a na-ekwu mma ha enwekwa ihe gbasara ya, because the woman anọ dị 50 kilometers close to the crime scene. Mmafa enwere onwekwa ọsịsa ọ na-asị ụmụaka bụ adults, ha eruchego 30 years, ha ga-answer for themselves. Mmafa enwerekwa anything at the age of 18, which na just feel not by the books. To me, only the 18 years erube, but in law, by the age of 18, inwe njọ i community. So long as no nwere onye esoro gị wee tinye aka ma ọkpa nkata, wee kwe mma gị na mpa gị ama nsokwe gị wee je saa ajụjụ. So long as na fa nọrọ within the crime scene, so long as na fa anwụ na onwe fa marọ ihe ime, gị nwa ya eje soro onwe gị ajụjụ, ịsa chachachacha. Ọ bụrụ nke ihe ejije court, ije court, ọ bụ na ya community gị to life imprisonment bụrụ by hanging, gị nwa ya eme ya. Ọkwa ifu kesi nke anyị na-ekwu mmafe azụ ụfọ ọfụma, ọ zụrụ fọ ọfụma, ọ banyego mmafe anyị akwa eso ha je saa achịsa fọ nwoke ịnụ nwoke ma nwaanyị ịnụ nwaanyị, fa bụ adult. Mpafa egburu egbu, mmafe anyị esokwakwa wee jekwa jesa. The woman na grant ile onwe interview ụmụ ya na ereka na nga, nwepụ ihe gbasara ya. And so long as na this law fụrụ na ndị anụwa dị na fa nwa na onwe fa bụ the suspect self, na ọfa nwa commit the crime, mmafe enwekwa anything, the woman ga-ana scot free. Ọ bụrụ na o nwere ụmụ ya ndị ọzọ dị ndụ or dị free, nwee freedom, ma ha chọzie fa amụta from the examples ụmụ nwanne fa lee. Mana ihe mere anyị ji ebute ihe a n'Odenigbo bụ ka gị nwa na onwe gị na-ege m ntị, abụrụzikwa maka onye nwụrụ anwụ ma onye nọ na nga, ka ụdị ihe a hafe ime n'akụkụ gị, ka ihe a na-ebe hafe ibe na saịdị gị, ka ị were nke a wee na-amụta akọ. A sị na ofu mkpụrụ okwu a gwara onye mara ife ezugokwa eri ya iji wee mụta ihe. And gị nwa na onwe gị, ị marụ na obodo adịrọ mma, anya gị kwesịrị ịbụ torchlight, na torchlight every single human being na-efu, because obi mmadụ dị njọ. At least nwee ike gị nwee save nwee life of somebody, si jebezie dị ekọbazie na azụrụ ụmụaka azụrụ na azụrụ kwa azụ. The main aim, our main objective bụ ka mmadụ hafe nwụ na katakata niile a na-afịa na Naịjirịa. Ọkọta ata ka m nọ na-afụ ozu mmadụ ebu na-ana Kogi, ọ bụrụ Kogi na Benue, from Abuja ka Lagos. Asị na ha pụtara ebe nwanne okile ka ọ gịnị ekidnapụ ndị bụ ozu. Nwere ife mmadụ ama nọ na Naịjirịa, like ndị kidnappers bụrụ ndị bandits fụrụ n'ozu ka unu bụ, ha nwee the mind still kidnap unu, hapụ ozu na main road. Hey, nwere ihe mmadụ agha anụ na Naịjirịa, nwere ihe mmadụ ama nọ na Naịjirịa. Even the dead aghara enwe peace. So ọ dị very important na onwe ka o si wee dị, gbaala ihe ọbụla ga-eme gị ije nga ọsọ. Nwoke na nwoke idina na Naịjirịa, afọzikwa na ụmụ mụrụ anụ na unu na-eme nzuzo na-edina. Ọfọzie ekwesịrị ije chọ pastọ gbara unu akwụkwọ na kọt nyelu unu, ma ọ bụ na enyekwala unu nke ya na-akpịa, ma ọ bụ na enyelu unu certificate of marriage. Ekwesịrị ikpuru those people self mee for arrest, because this is just against the law.
this is just against the law. So ọ bụ na nwaanyị adọrọ gị mma n'arụ as nwoke, and nwoke nwaanyị adọrọ gị mma n'arụ as nwoke, and na nwoke adọrọ gị mma n'arụ as nwaanyị, biko gbagowa obodo oyibo. Ejide gị na Naịjirịa 18 years akwa 18 years gị dị iche, wee kọwazie akụkọ mpa gị ibuzi, wee gwazie gị whether and and if I'm not wrong, ọ bụ na ị commit two crime, murder and same sex marriage, or ijeche 18 years imprisonment, then murder ahụ bụrụzie na ife ruru gị bụ by hanging, ịnọcha 18 years wee bịa hang ya gị, ama ha gị before ijewe for 18, no, ịma nji ya n'ọnwụ, ị ga-ata ahụfụ gị na ndụ. So ijeche 18 years i wee bịazie awesizie gị oke na commit two crimes, na sentence gị to 18 years imprisonment, whether with hard labor or whatever, and na ya hang gị or egbuo gị by execution, or na inwe ike ọ bụzie na ị ga-eme life imprisonment. So imechi 18 na wee bịazie nkụbazielu gị yola ime crime adịrị izu. I'm telling you, amakwa m na ndị be anya na-agbakọkwa ewepụ tupu ha eme take some decisions. Ifu na onye a ga-eduba gị nga, a na-asị na ọ bụ na aka nne gị ga-ọkọ aka gị nwa ga-ebute elu gị mmeri iji ọkụ mmụọ gị gbupie. Otu a nke ọ dịkwa ọ bụ na o nwere enyi gị nwaanyị ma enyi gị nwoke, even a family member ga-eduba gị nga. My brother, dining with the devil with a long spoon abụrụkwa njọ. Ọkwa gị nwunye na onwe gị izere kwa isi gị, zọrọ isi gị, zọrọ isi onwe gị. So ife ọbụla anyị na-eme as a parent, malụ that na ọ bụ na ịfụrụ na nwa gị nwere ka o si eji ije, just nọ jee tụpụla anyị ka anyị hapụgodu ihe akwụkwọ nsọ kwuru, because Chukwu na-emelụ ndị mmadụ ebere, but Lord does not. Ihe ị ga-etụpụla na gbakọ bụ nwa ma na-eme ya kedu ọ dị against the Nigerian law, the constitution, ka efe constitution dị maka ya, jekwa eje gụọ ya, ịgụọ ya iburu ya n'isi. Mgbe ya adụ nwa gị ahụ ọ dị iwe na recite, ime otu isi ya recite Bible every day, unu na-eme morning devotion, a na-agụ Bible nsọ. Ịgụcha nke ahụ unu abịa gụọ gịnị Nigerian constitutions to them, especially ọ bụ na ịma na nwa gị na-ezu, mana ekwu na taa na anyị ga-ekwu maka oshi a na-eje ebe ọbụla imepe everyday, imepekwa na afọ na o nwere onye jere oshi somewhere, adị nke ka njọ bụ na a na-ejide fọ nwa adịmishọn na nwere onye jere oshi na-anazi free kịta. So ọ bụrụ na first of all ị ga-agwagodo nwatakịrị ahụ na ọ commit kwe this crime in the public, jungle justice first, because ndị in as much as na ya dey promote jungle justice ebe a, ndị mmadụ ka nwere obi ị na-eme ya. Ọ bụgodị na ọ bụrụ jungle justice, ejide gị ndị na-ebe a ga-etigodo gị dugaduga, so the body pain first, a wee duruzie gị wee nya ị survive ọ ya, i wee jee police station, ide statement ideche, a wee gwazie gị mbọsị ihe eje court. So as a parent, ife a niile ị na-agụrụ nwa gị Bible, jee na-agụrụ ya iwu dị na Nigeria, especially ọ bụ na ịfụ na this child na movement ya nwezikwa ka o si ama adị, jekwa jee gụọrọ ya Nigerian constitution, especially ọ bụ na unu ji ego. Ị nwere ike ijide ego na moto, ị na-aga na onye ji ego adị eji n'ụkwụ, nwe ife gbasara gị na street. Mana I promise you, my brothers and sisters, ijiri ụkwụ na-aga ịkọmiti a crime, ndị ga-ebugodo ụzọ treatie gị bụ ndị gịnị, ndị street, ndị oji ụkwụ aga ibe gị. Ijiri moto, a ga-ahapụ gị nọ nwere onye ihe gbasara, but mbọsị ahụ ejide gị, the crime ịkọmiti, iji sort onwe gị out na court. Nne na nna gị ama nnọ di, asị nne na nna ịmazi nọ ihe a bụ the kind of future ịchọ for your child. Imagine the kind of future ịchọ for your children. Gị nwa na onwe gị wee bịazie tinyezi onwe gị in the state of mind ị ga-anọ, because ị ga-anọgo n'ezigbo dilemma. That dilemma ị nọzi na ya, ịmazie that na ị ga-survive, ị ga-amazi gị nwa na onwe gị ma na ụdị obi inwe ihe ị ga-ebu. Ị ga-ebu ụfụ ụmụ gị ma nwa gị na nga for the rest of his life. Ịtụkwuruzi a na calculate investment imego n'isi that child. Ịghọtago investment ime n'isi that child, ihe ya bidokwa mgbe ibido nyewe ya milk,
bido mgbe ibido gowe milk ma napkin ma pampers akwa shoes birthdays one celebrate go. Because sometimes una dey check these things like this. Then nwa huruzie 25 or 27 or 35 ọ na-akpa ike abụọkwa nke ezigbo ọ na-akpa ike na-adịrọ mma n'obodo egbu ya nkịtị. Ịmara otu ọ ya wee pụta ị na-agụ because to me self nwa gị na-akpa ike na o nwere ihe ị na-eme ị na-ekpe esi ekpere you are wasting your time. Ị na-waste your time because at that time ị na-expect the rod na spoil the child. Ị kwesịrị ibute Bible n'aka nri ibute ịtarị n'aka ekpe idowe onwe gị n'etiti because if you don't balance them well gụnwa bụ onye nke dị free bụ ihe ga-ata dị ahụhụ. Onye nwụrụ anwụ a na-ebe akwa mba, onye nwụrụ anwụ a na-ama na nne ya dị ma ọ na nne ya dịrọ ma ọ na-ego adị mba, onye nwụrụ anwụ ama na mmi ya ma mpi ya ma ụmụ nwanne ya hafụ behind na-ebe na-etigbu mba. So ọ bụ na ịchọ ka your family dịrị gị, ọ bụ na ịchọ ka your children dịrị gị, ọ bụ na ịchọ ka ihe niile imelụ for these children hapụ ịbụ wasted effort, this is the time, the era, ọ dịbe late. Ọ dịbe late. So ihe ọbụla ị chọkwala ime, otu ọbụla ị chọọ isi wee mịa mebekwa ya. Ụmụaka a na-alụkwana gị n'iyi. Ihe ọjọọ ya emekwe gị n'ama ndị mma bụ ụmụ gị ịnaghalị gị n'iyi. Mpafe anwụgo kịta ụmụ na-aba ejebego nga to what end? Ka ije na YouTube ka m were ozi Jude afa m onye nke si na ntị Chinazọ good evening. Onye jekwesịsịrị ya sị good evening Aunty Chinazọ and vote ODENIGBO family. Hope we all had a beautiful day today. Onye jekwesịsịrị ya sịkwa my dear, the worst thing that can happen to anyone in this life is being killed by your own child. Chukwu ajụ, God forbid bad thing. Most of us feel that having enough money is all that our children need, but it's not true. We should have time into the life of our children and be part of their growth. The father noticed the boys. I believe the young people that the father noticed the boy's behavior, which was there intercede or intervene. The boy was nam. But the point about how available kid in those children's life. A man nolo anyway 500 and how many days in a year? Umwaka in a year after up to 100 times. Up to 100 times in a year. What kind of father figure be here? Hepta Xavier was there. Otoge she will live there. They had an affair for Mwaka against it. People see make go to show they available. People see go available in your children's life. Awekwu eziokwu. Ma ha ga-egedị ntị ma fa ga-egedị ntị because ọ bụ na ị nọ tinye your ground rules in your house otu ụmụaka kwesịrị isi bi ndụ na otu ha kwesịrị isi bi ndụ. Any single mistake ha mee correct afa. Mbọsị ahụ enidikwa ịpịawa azụ ịpịa afa. Mbọsị ahụ enidi ibute Bible ibute gụọ. Mbọsị ọ bụsị ịdụ ọdụ adụ ọdụ. Between gị na nwunye gị kwesịrị ime onye na-apịa ịtarị na onye na-ekwu okwu. Unu na-aba ama mbụcha ice block at the same time. Ụmụaka ga-eji gị kparịa amụ. Alright, so I did on Facebook. I went to lose Michael Ali. Men are going through a lot. I'm telling you, I'm very fair. Is well. But anyway, ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa soon ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụ sụọ n'anị. Onye mara asụ sụọ n'ikwe. Onye amaghị asụ sụọ n'anị. Agbacha ọsọ agụọ mile. Agbacha egwu ọ naanị ukwu. Ma hapụrụ unu ndị ike. Yes, ndị ike. By Fowls. Flavor no Modu Black. Dewo.
Ndike nwe obodo delu jim ae anya abịago ndike nwe obodo ndike nwe obodo delu jim ae anya abịago. You should know why I'm calling you now. I mean, once life, you two people